ọbụla sifu Jpac si ana si ya n'ọbụ n'ọwụ okpo n'ọwụ onye nzuzu n'ọbụ dimkpa bini dimkpa afọ mmiri and onye ọbụla fu Jpac si Jpac na mụ nwa dị ife a ikolobịa na-apụ ọkụ nwoke eji eyi nwoke egwu ada atụ ya egwu ọhaneze ndị Igbo ekene mụ na asị ka agụpịa ụzọ agụpọ n'ụbọchị nketa atọ okwu ji wee bịa n'okwu dịla n'ụbọchị nketa bụ okwu dịlu Okongwu Dibia na Jpac maka Okongwu Dibia asa na Jpac okwu reply kwana na Jpac mana mkpụrụ mbọsị abanone gara aga na Jpac bụ Okongwu Dibia na ọnụ kịta Okongwu Dibia sị gị na etu ka ime ya mmanụ nwoke na nwoke bịa na nụ Lagos na ọnụrụ ozi na-esi na ọbịa Lagos na ichie ya bụrụ ụba so kịta anụ Okongwu Dibia sị na ọ na-abatago Lagos ọ na-abata Lagos ya na aya na Nando maka na ọ nwere ihe ha bụ ịbịa mee na Lagos o wee sị Jpac na ebe ha nọ bụ first tag na esikwana ka unu mee ya ịbịa ka unu kalee anya bụ okwu face to face man to man biko na mekenenụ ebe Okongwu Dibia sale Jpac okwu n'ụbọchị nketa mana ife na-eme otu a nnesi anya gba nkịtị ọ dịka ọ na-ama amara ife Jpac na nke si na ọ bụ ezi ikuku na-akụrụ ya gbamgbam n'obodo ọ nọ na-akụghịrị mana ọ dị na-eme mgbe ahụ achọrọ m ịpụtakwu mgba nkịtị because of one reason achọrọ m ka a sanction my page because eme nka nkwuo n'anya my page nwee fault nkwukwala anaba pam a sanction my page wee kwuo gan sị ka mgbafa nkịtị Chukwu ga-eme ebele mgbọsị mụ na afa ga-enwe ihu na ihu nya face to face ka anyị kazie okwu anyị ọfụma na be nka nọ ọnụ n'anya ọ na-afụ na ọrụ na-aga jide ege ntị onye ọbụla sifu Jpac si ya n'ọbụ n'ọwụ okpo n'ọwụ onye nzuzu n'ọbụ dimkpa bini dimkpa afọ mmiri and onye ọbụla fu Jpac si Jpac na mụ nwa dị ife a ikolobịa na-apụ ọkụ nwoke eji eyi nwoke egwu ada atụ ya egwu kịta ka nsi ka m bata abel lalụsị afọ ụla kunie na-enweta meseji na that Jpac is threatening to deal with me in Lagos because earlier I announced mụ ọbịbịa mma abịa na Lagos Jpac si na mbata Lagos na ọ ga-agbanyelụ mụ nwa dị ife abụ Okongwu Dibia delisi film ogere deva suwodie Jpac location mob na Lagos bụ na first tag Ibiza ka anyị nọ anọ full time enwe ibe nchọdebe ịgwa ịbịa zie mmadụ fakpọpụta m mma like ka ọ bụrụ man to man ịghọta ya bụrụ man to man akpụ na weapon akpụ na bottle ka ọ bụrụ aka na aka anyị bịa nya anyị eje ebe mmadụ anyị edistọbụ anyị kpochie onwe anyị onye merie nya kpọga ụzọ pụta ibe nya bụ 2 awa ma akụrụghị imiri eze n'ọnụ ịkụ n'ahịa n'afọ ma na ọ bụrụ ọmụnwa bụ Okongwu Dibia delisi bịa na uke ọdọ nọ n'iri tụbụ ọnụ Jpac ihe dị with me ọkwa ife ikwu nsogbu adịrị ya dị m lady enyego gị my location ada m ezu ezo I will be in Lagos on 25th, 27th, 26th. I'm on Lagos. The first tag ka gị nwa bụ ife a ga-edi with me maka na only because na nso wee promote oshi n'ezu unu na si je si ihe nwa mmadụ nwa mmụọ alụsi ego dibịa ma ife ọ na-eme chọọ ka unu gbuo ya wayo 5 million ifụrụ na igbu onye ori ọ dị be clear alụsi ego agbagwo ọtọ fee ike ọtọ njezi ya comment ya itreti mba n'ihi eme m ife ka m gwa gị mụ na ya ahịa eto ọnụ ada m eme ife ndị afọ ukwu ọkwa ifu otu afọ ha ka 1 table of pure water ntinye ya ọkpọ gbapụ onwe ume inwegodo challenge m ebe a nnọgodo gụwa na ala nwaanyị ka na-ata nwaanyị ka na-ata ịma họ na-ewo nkịta na-ata nwaanyị ka isi ata ada m eme ife nwaanyị ka isi eme ebe a m nọ enwe discipline maka ana m ebu mmụọ iruo m nso sọsọ akpọ na men mana ịchọzikwa men enwekwa men na Ibiza isi na ọgwụ ka anyị ya akụ ife ọ bụ na ịma onye a na-akụrụ egwu ị na-agbanye onye gị ọgwụ ihe eji bịa challenge m tade ka ị ya ama na onwe ife nwe ka ọ na onwere ife nwe Jpac sị na nje yọkọba ego mma eji wee lụọ ụlọ na Facebook yọkọsịa lie the money na ofu ntụ blọkụ na ma akpụtala ụnụ na-anya ọrụ na-aga bịa ka ngosi ya ife
n'anya ebe a ọ nọ n'anya ebe ife a blọk ọ mụ kpụrụ ya ị na-ege ntị ịgakwa my backyard blọk kposakwa ife mkpụ bụ 100 bag of cement ọ ife mkpụ kpụsị ya wee bido kpụrụ ya kpụsị ya wee sị ka m bido lụba ụlọ wee na-anya si na ụlọ afọ nnafe akwado elu ọlụbụ n'ụlọ lụba lụsịa mbilu n'ụlọ na o mekilo sense wee decide ya si oke ka m were ego afọ mmeji wee lụọ ụlọ chọọ n'ife ya na-enyegodu m ego in future maka mmanụ na Facebook forever Facebook na-akụchi akụchi which is na-eme and by the special grace of God emesibago m ya obere oge ọfịọ nọ na that na achọbeghị m ya announce ya n'ọmụ nwe for a reason ịma na ndị Igbo anyị nwere kafa si eme iwepụta ife asị na dibịa nwu ya hapụkwa na ya ọ na-emetụkwa na ife aka that thing ka mee ndị dibịa nya mere na my post bere na page m nọọ ife a n'ọmụ nwe ndị mmadụ patronize ya m before m announce ya the thing ga-aba afịa bọọ ọfụma ka m gwa abụrụ m daft like you ụna ya adịghị eme ofe ife pụta online nọ na-amacha ya ichere ife niile m nwere ka m na-egosi pụtasị na akwa na-abịa Lagos n'ihi eme m ife na Lagos jesi ihe na Jpac imerikwa nka nwa abịghị nọ if you beat me make I die alachalụ nga ọfọ then ogbu afọ nwa ya bụ ọsọ na ọya aba m ọdụgụ egwu na ọla esizikwa n'ọnwa na-ekpọ ndị assassin na ọdatin na gị nwa ebe ị nọ kwafụ na afụ na imerie m ka daa ụna ewekwa n'iwe na my iPhone nọkata anụba ọkụ na the first video m bidobu ya mee m ji wee kọtụọ ya bidokwa na nke a kịta because ekwusibeghị m ife nju ikwu before the phone wee kọtụọ my iPhone nọkata anụba ọkụ because so connect bakwanụ back na ekwusibeghị m even na-ekwu I need to make it clear to that stupid to that atụrụ na enweghị onye nche man afọ mmiri afọ ukwu I need him ime kiria ya clear and set si iPhone na my phone and bidokwa ebe m kwụsị okay so na-ekwukwa ife na-ekwu ka m bịakwa okay ijiri maka na jesi ya na alụsi ego agbagwoghị ọtọ chọzie transfers the anger on me if ilu n'ifugo onye ị ga-etigbu that you will do with me in Lagos nge Jpac ilu echi o nwere ife ị ga-emenwu ịpụta na Facebook si ndị mmadụ na ndị dibịa 150,000 200,000 wele esefa video na ndị dibịa na-ese video bụ fake native doctors Jpac ya anwụkwọ n'ọnwa ike n'ụwa ịpụta ọkwa ịfụ ife imeta ya egbu ya anwụ ọnwa ike n'ụwa ịpụta gị na that your friend ma amụghọ na onwekwa akwụkwọ n'obodo oyibo si na ọbụm na-akụrụ ya gbamgbam I can't call his full name maka m nwee kpọba his full name bụ m nwee promote onye na-akpọ m ya ọ m nwee promote page meji my head page m wee promote page dara ada I can never try it si na nneje ana ndị dibịa 200,000 250 wele sefa video nnọkọta si na ebe mmụ 250,000 m meji megin ọ ka tinye 250,000 ka m wee see video kere ihe m meji eme
Okay, did God give me talent and say, go and discover where people will be free? Discover where people will get their solution in what they are doing and remain poor. Yeah, I will jee gosi ebe ndị mmadụ ga-azọ ndụ fa gosi ebe ọ ya abụfa jee efe nwere onwe fa kabụrụ ụbịam isi na ị na-aka akụkọ ya ka onye ṅụdu mmiri ala afọ o mebeda vidio mesịa ndị dibịa niile ju na my DM Okongwu ike ịgwanụ m n'ọka ife ị na-eme ngwa ka nye 250,000 ka ị bịa see vidio ka nye mebielu m ihu afịa dibịa kpọọ mụ that season ru 50 DM muju njazia ne defend onwe m onwekwa mgbe m ji ana 200,000 as a native doctor ịchọ ka m bịa gbaa vidio ihe eme omenala a na-emelụ m omenala before mbata beghị Adam ezi ihe emelụ m omenala tụọ inye m 250,000 igo mkpụrụ efe na-agba ọgwụ ihe emelụ m omenala gbuoru m igbu ọgwụ mmechapụ ife niile a na-eme ewe mbata be maka alụsị ka mbụ ka ọ na ịmarọ Jpac fa agwaghọ Jpac ọ na fa agwaghọ gị na ikuku a na-akụrụ gbamgbam agwaghọ ụnụ bịa unu eburu nwata mmadụ n'isi na-akọgheri kwukata mmanyala mata ya asa ezak Adam ekwu ka nkwu ilu mata ya asa ezak mụ na mata ya asa ezak ahịa eghe ọnụ maka ọnwa ife ọma emuwe n'iwe but to tell you the truth the gospel truth mata ya asa ezak ka mmanya ebe mata ya asa ezak ji wee karị dịka si ebe a jebe Abuja ije blackmail ji esi ihe nke onye 5 million onye ori ụbịam agụ ihe erigbu onwe na 5 million ọ bụrụ na enyeghị ego a nwee ezigbo ife ihe eji wee mepụta na-enyeghị nwagorukwa nwaanyị sụpịa ya ebe a ị nọ na Facebook ị na-achọsa onye ya akọtọ ịkọgo m kọọ eze obi kọ ndị na-akọtọ ka nwa ene ifefe megwa achieve eke yi ntotu yi mebu ofu achieve ị na-akọtọ mmadụ nọ na AC na-ezipụ wine 250,000 ifela ada emeghị ịgboro onwe Jpac comedy si jee na your page nene comedy niile inwe onwe dị karịa 9,000 view olesi on nke iji ndị nwee talent wee mee due to you are not a comedian you are just a troublemaker ofu mgbọsị ndị a niile na-eko n'uko gang ya up against you wufuo asị na Okongwu Dibia gbuwu hello mmụọ na ụmụ ojii nwoke eji eyi nwoke egwu cheche adon live mba akpochi ya adon live bata Facebook anọ live serious ka m bịa mmesịa live mma akpochi ya aya ya ekwu nwunye na phone am live ịchọ ka m gbaa awa discussion ọtọ anọ live on Facebook ife dị mma ya ngwa ibi ịtretin na ga-eme m ife na Lagos o nwere ife kọwakọta nke sị na ọ bụ mgbe nwa mbụ na agwago m ụmụ ya utu anyị ife ije obodo oyibo mekie sure na onwe ife ị na-ejele ebe a eme ọlụ adịghị n'obodo oyibo ọ bụrụ mmeji obodo oyibo ịnwa n'obodo oyibo ịpụ obodo oyibo ịfụ ọzọ ọrụ ịtụtụnye Facebook ịkọtị onye ị na-akọtị ichezozi ya na-emesịa na ya anata ndị ịkọtụ akpọ na like in this video na-eshie ya after this video m emelụ mmadụ na-abụ 10,000 for ndị share this video I will do 10,000 naira giveaway. Make sure you are sharing this video. Hello? Okay, where are you there now? Ask them where you there.
Tell them, okay, all you do, ask them where they and call me back. Keep liking this video and be sharing it. Share 5,000. Okay, you 20,000, but mail issue was due to na mail go my transfer limit. So malum. Nkusi okwu a na drop work and number. Tag ya no Jpac, tag ban no Jpac. Si Jpac na ma bia na First Park Lagos. I will be in First Park Lagos. Ibiza Club. Nya batakwa na club maybe ife ndala. Achọrọ m ka ndị bouncers kwala anyị ọlụ. Ọ batanya jos tie m aka sị mụ bịa anyị agalu didi chọọ ebe anyị ya aba. Ọ bụ na anyị akwụ ụgwọ ofu room na that First Park anyị akwakpuo onwe anyị ebe a lọkụwa ụzọ gwa ndị na-alụ na da hotel mmadụ na-anwụgodo anwụ na-akpọpe na room ka m wee nwee ike gwuo ohu n'ime room a mme tigide gị ife tigbuo ohu. Chana m na na-eme ovive ọgụ ka anyị ji eri nri mgbe ọ wu na nna scam ndị mmadụ na nna akpọ ekwu m sị ịma na m nwa dị ife abụ Okongwu Dibia derisi adreesị ụmụ alụsị analụgolu ego lie ma alụlụ ọlụ chat me private ọ pụtakwuo na mme ya we call you ihe sendelo m prove nji wee nalụ gị ego. You will send it. With everything, I will pay you back. Rosemary Oluchi, I saying that I'm doing 10,000 naira giveaway that I will be sending 2 people 5,000 each. Una ye genti, una ye kulu dank, una got even maduku, and una na kogeri. Shako. Now daft enwe na Igbo shika daft enwe na Igbo kanko. That I will send 2 people 5,000 naira, which is 10,000. Or same from 10,000 to 5,000. Iye kulu dank, eno even maduku ena siyeri. Thank you. Just see one more. Some my fool made Jack and Abona yeto. I'm on a muchem don a mad and wefe. Adam and wefe. No, I'm not wefe. Because you go can Jan and Kel, no Dibia cable. All of the Jan and Kende Dibia, but put even fan alone. All of oh, young Walono, eh? There is nothing in this world, unless I'm one, not at all, as no Okongwu Dibia can never stop what I'm doing. As long as even a man, if ever, then you venture, nobody can never stop me. Because I'm only a fool, we do. In my name, Okongwu Dibia, na Lulugogi, Jide, Loholo. So, also one man from that first day in Isiagu and Ando na video, one man from Malaysia, Mono talk and Jerry and Anke Ayaya. Where's Yanya Bulum Fu and the Quego the money? Nego Fuelum Buego na, they gaffa Buego na. Or the Tilum sauce, a gaffa. Nsaka when they go Fuelum. More, where's Yanamo Ayano Kata, will go wafu, Jawala Gaffa and Ayaya and Anando. Now they slow to a frame. Or some reform book. By then, they go my boss in the nearest Dibia Dimun, so while I for some more reform book you be back in West Yanama me. Away maybe the back, get the I have to refund the money back. That is the only person. And the ego send them on 10,000. I don't make a video, such a video, I say, Nana Dibia. Get Nabatia. Now, what Dibia video does not mean Nancy get a bad. You whoop a better home to do get where you get Jelly and Tonya. No. I'll give one Bible. Give me if an eye, give my cosi di nobi, Macassa number shoka, no corner, your cosi dia nobi. Here I need a CD, niche, come I see where did niche, I hear pull fumpa. And your man, I'm a selo for Dibia, Salome, Bambia, Sam, and Quantombo. It says so for Dibia. Oh, for Dibia got what I want to no. Yes, okay, one bedabun village boy.
mana ego dị na akaụntụ nka nke gị nwa nọ na siti nwe gbaa your account balance screenshot mmegosi ma eme na akaụntụ nọ nke m ji anara ego so jee kpụka ike buru your jealousy na obi anya ụfụ anya ọkụ jee sụọ ike jee o wee iwe jee ha ọgụ transformer bụ na ha abụghị ofu ife Hello? I'm on live on Facebook. Bata Facebook there is ife dị iche ya afịa. Ị na-ege ntị? So nke ka ọ dezelu onye mee gị ife ọ ndị Igbo anya na-abalụ gị mba niile ejekwa alụsị nke a ị na-eme nke a ọ dị senu ndị Igbo a ga gị na fa ga-abụfa mesia biznes feri ego ọ nwere one girl ọ bụrụ iPhone nka m ji eme this live video akpachala anya aka m igosi unu live video one girl onye ya na ya na-ayị onye ọkpọ boyfriend bili ya ego si anya biko na ọ ka ọ wee maa akwụkwọ chebe obodo oyibo na ka ọ narị ego ka ọ maa akwụkwọ wee jee obodo oyibo na once o ruo obodo oyibo na ọ ga-akwụchi ya the money this girl wee gbagharịa chịkaka ụmụ ego mmụ ya leta na akala for how many years for 3 years and cheki this boy odogwu elu obodo oyibo ngwa kedu ego nwa ka isi wee kwu okwu dagharịa okwu onye Igbo na onye Yoruba onye Awụsa no onye Igbo so ndị a na-adị eri ego ndị mmadụ ọ na-ewefu iwe ma na-egosisi alụsị dị very dangerous deadly and powerful maka fa mana they know that they are guilty obi fa na-apịa fetarị onye iji ụgwọ ama afụ budu the video detụwa ya ebe a ọkụ ya na-ese ọnya na-ese iwefa abụọkwa na nneje na nke dibịa na iwefa bụ na gosi ndebe anyị nke dibịa ndị nji ụgwọ ama afụ ebe mmeje gbata ego m ọ iwefa onya ka mmebe emesịa wee sị na bibi ije na nke dibịa ndị native doctor ọbụla efu na my page before you go there contact me first let me be aware ọ ya bụ ọnwa efe ọbụla pụta na ama nọ nso ọ bụla ọnwa efe pụta echi kpọba ngwa anyị na m anọghị ije keka ihe ezi jide ma ọ hụ onye mmiri fụ okwu ya ka ọ na-eri onwe ka mmiri dị n'ocean gbadata be anyị bịa buru m it's not possible it's not possible ya ma Jpac ji wee ji izu ori ọ ji ka o dupuo JCN alụsi ego Jesu gị n'ife a mgbọsị JCN ya atụghị na alụsị dibịa mgbọsị ọ ya amọpebe mmụọ obu agbakwa m mmụọ data mmụọ dịkwa very dangerous mgbọsị ọ ya amọpebe ya ebe a kwefuo afọ obu ka bụ obere ọ ya azakwu na ọ ya enwekwu mmụọ rift mesịa wetabakwuola eze obi ọnụ eze obi ganga up against you kpunye o nwee ego ya nwee nwụrụ pempe ilu họrịa abụọkwana na-ekwu iri mụ na eze obi ada atọ but I'm telling you the fact ọ ganga ya ọpụcha na ife amụ na anyị na-eme nke mụ na anyị bụ n'ọkpụkpụ aka ka anyị eji setụ kesi anyị maka ejichọ m ego ọkpụkpụ aka tisisi agha eze niile dị n'ọnụ ị na-ege ntị mana eze obi bụ ka ọ ya emeghela obebebebe pịam akpụnye gị unye direct ese na Igbo comedian mana aba na your page from A to Z onwe comedy ịmasha eme comedy ịmasha eme no onye pụtakwala anụ online na-eme ọfụma ije nyotaba ka ịma afọ ị ya achọpụta wee narị ya ego ị blackmail zie the person onye ahụ jụ na oge enye ya ego ịmọpụta online onye abụ onye wayo ije chọọ ndị ihe ekolukọ ka emee ife onye afọ eme ka e wee sị na onye ahụ bụ wayo eze nwaanyị asụsụ na m ozugbo ị na-ewetalụ mata ya ese eze akụ ịmakwa na ndị mata ya ese eze akụ zọgwo ndụ mmadụ onye mata ya ese eze akụ zọgwo ndụ
ma mmadụ one o nwere one place mgbọsị iji eme vidio one place na Ọkịja one woman nọ ebe a sị na mgbe nwa ya na-aya appendix na ọnwụsigwo nọ ndị Igbo love themselves kwụtọpụ obere ụgwọ faji which is 30,000 naira wee mee nwa ya ozugbo a na-ewepụtasị nwa ya appendix etidie na bọtụ ọgbọgbagwo na-ewepụ ndị Igbo love themselves na nwa ya agaghị ịbụ onye nwụrụ anwụ taa ọ dị izi ịzọ mmadụ ndụ ọtụtụ ya bụ na ọ na-abụ nọ na-eji akaụntụ ya anara ego etirie 30 million o wepụta 15 or 10 zọọ mmadụ ndụ ọ dịrị izi o nwere ndị gọọmenti anyị taa na-abụ ebe ife ego anyị eji wee nyere ndị ụbịam aka fa ebukọrọfa nchasụrị na akpafa bupụwa obodo oyibo ijidegofa ijidegofa hello hello just drop ya n'ọpa iwe ka ọpa iwe ka Ọnịcha mba just olu n'ọpa iwe ka nyere aka tinye na moto na-eje Old Road Mkpọ Park biko Old Road Mkpọ Park biko o park yes emesịa nye akaụntụ nọmba ka ọ sendị alụ nka mụ na lụa o very good na-ekwukwa ife na-ekwu Matthias Ezeaku is not your mate ndị ọzọ gwọ ndụ alone ịzọba efa ndụ efe nọbụ nkọcha jesi ya nọ ị na-akọtị karị nwa what part bụ na ede atọ ndị ọgbọ ọ bụ na ọsọ nke ife si ama yes na m akpachara anyị ife iji ka maọbụ ife njika echigo nne ọ nke a bụ ị na-ejekwusi na ndị karị ndị mana mgbọzọ iwe ya ewefafa negharị anya akụkụ na-abịa ifuo ọ dịla izi ite ilu mmadụ ego na akaụntụ o bupụta zọọ mmadụ ndụ it's not easy o nwere ndị a na-eti elu data ego fụ ebukọ ya rie kwelu dike which is ọ na-eme taa drọpụ bazia na aka nọmba ụnụ drọpụ ba na aka nọmba ka mmelụ mmadụ na-abụ ọgọ wee pụọ share this video and drop your account number ọ bụrụ na ị nwere talent eji eme comedy stop doing comedy stop doing comedy just go and study law ị gụọ lawyer ọ bụrụ ịdapụta sị na ị na-eme comedy why na ọ nwechọ comedy ị na-eme so kedu onye drop account number asọ Jpac echelugo gị Mary mmanya ọkwa m esendibugolu gị ego dị other life m bịa na Asaba esendibugolu gị ego ndị m enyebeghị ya drop bazi aka nọmba Cynthia ideho ifedi Joy Chidimma Kantili Gwanu tag banu Jpac share this post he sees it gwani ya na ma drop go no location ebe na abịa na Lagos ya bịazi atụalụ m ọgụ ebe a ma ife ọ ya eme ka nkụsịsị ya eze niile dị ya n'ọnụ unu ya na-eme ofufe ọbala nka na-anụkwa ọkụ o adama alakwa nwaanyị ka isi ala ọkwụ m onye abụọ m ụdị mmadụ ahụ anụbeghịkwa nwaanyị ife apụbeghịkwa n'ahụ ka ndịkwa yọng abụkwa na-akpọ m Okongwu Dibia delisi ọ ife mme ka eji akpọrọ m Okongwu ọ bụrụ na m akago nka ma chee na agadi nwoke ka gị na ya na-emekọ I beat you hell and toe I will beat the hell out of you na aha akụkọ ofu akụkọ before mkpata ego ọgụ ka anyị na-anọ ọ fịọkwala a na-akpọ ya ejepele ya ozugbo anụ m ọgụ mbụ na nnọsị regret bịa hello if you reach up Iweka if you reach up Iweka Ọnịcha enter bus wey dey go Old Road Mkpọ Park I will come there come carry you I don call my driver Mkpọ Park Old Road Mkpọ Park yes ka mmelụ mmadụ transfer ka m wee na-ekwukwu ife na-ekwu 925
Okay. Joy Chidimma. Bịa my WhatsApp. Okay, Dalu Mary Nwaya. I'm very sure I'm sending you ego nya na my live video me because you be confusion. When did the candidate bell kata? Joy Chidimma, send me your account number on can Joy Chidimma, well on my number 081 67 02 48 40. Send the alum your account number na WhatsApp. So kekwe onye ọzọ mma ahọrọ. Send the alum ya na WhatsApp ka mme ya chogo me out to live video ka nje kpọta mmadụ biko. Okay, Judith Amarachi, you are welcome. Judith, share this video. Victor Okongwu, send me your account number on WhatsApp. Manage make you show no me share this video. I said no ga delu nwoke na mma delu nwanyị na mma delu onye na mma delu onye nta na mma. Ebe ọ bụ na isi akọ ya akọtalo as long as na nke onye ọzọ ada afọ ofu n'obi. Ewuzina alụ mmadụ anya ọkụ mebe nke na nke ya gazili. Onwere onye na-egwu wayo na-apụta Facebook ka ọ rafia. No. Ọ dị eme. Omenube. So I say no ga-agazili onye ọbụla. Share no this video. Fast na onwe shop block mkpụ na iyoke ego weloge. Ego na ka Facebook nye. Fenya kọta na Facebook oru 15,000. Even mkpụ bụ 100 bag of cement. Gbakọ 4-5 times 100 is 450,000. Ọ ife mkpụ. Welo obele na ya wee na-alụ ife. Onye ụna amala ọfụma before you call maka mmadụ make an inquiries and investigation about that person very well before talking rubbish. Na the block ebe ni. Ọkwa ndị paaki n'azụ ụlọ. Ma ndị njigworo hi ọlụ na-aga n'ihu. I'm not a poor man. Ife mmadebe na-agụ m bụ agụụ, so agụụ bụ ife na-agụ m. Adịghọ m poor. Ọhaneze ndị Igbo mụrụ maazị ka m n'aka m na-afụcha anya vidio biko nụ asị m ihe ọganihu Igbo ka anyị na-achọ ịdị n'otu Igbo ka anyị na-achọ anyị anaghị aghasa ihe abịara bụ ụdị ndozi mana ụnụ maka nka chanel anyị si wepụta ihe ọbụla anyị fụrụ n'efere mba ụwa ka anyị na-ewetelu na anyị asị m biko nụ nechakwa na ọ dị gị mma share this video subscribe na this channel ebu notification nke na-enweta notification mgbe ọbụla anyị tikwalụ vidio ọma ọfụ Igbo ma ndị mụọnụ ka anyị nwekere na mgbe ọzọ.